ọ kụọla elekere 5 nke mgbede. Kelee onye ntị shiri elu anụhụ ala anụ ya. Ndị bekee anyị ọ kụọla elekere 5 nke mgbede. Ahe na-awụ oge akụkọ ụwa na Bizibodi 100.1 FM ala Owere anyị. Ahewu oge akụkọ ụwa na Bizibodi 100.1 FM ala Owere. Aha mgbuchi ma uche hara na ntịalagere isiokwu anyị ji bịa. Ndị mmanụ etiela olololo gbasara oke mmitu ego ụyọ ọba ego eji amitu ego nwo. Lai Mohammed ekwuola shi anwahụ lebaga anya n'ebe Twitter nọ. Anyị ga-agụfụtala gị akụkọ so isiokwu ndị nakwa akụkọ ndị ọzọ. Biko nọnyere anyị. Ndị nwa ụyọ ọba ego eji azụkọ ahịa ego etiela olololo gbasara kpande ụyọ ọba ego eji amị ego nwo ememe ịwụkwanụ ke nwa amahụ isi na ọdụ ya. Ọkọdụa Simon ya ndị nta akụkọ anyị kwuru shi ije ya ndị ọba ego aha ụkwahụ wedere ya akọ nnọọkpa eshi amịga ego ya na-ekwukwanụ shi uduru agba ahụ ahụwa agba oshi shi ekwesịrị ịkwụsịnwu ịnọ na-akpa uduru agwa ahụ. Ebe Fraịde mba malụ ịrịọkwa na ọchịchị etiti ala anyị chinwoleba anya na ya okwu iji kwụsịkwanụ ma obelata mmitu ego ndị banki eji amitu ego ndị ahịa nwo. Ndị obodo ọsụ obodo ịnọ na kansụl obodo Oguta nakwa ndị obodo Abacheke egbe ma ịnọ na kansụl Ọhaji egbe ma lekaleka gọọmenti steeti Imo akpọọla ọchịchị steeti Imo nakwa ọchịchị etiti ala anyị oku shinwo gbadala nwo ọsọ enyemaka n'ihi oke ide mmiri ịkwagidere nwo. Otu onye okia isi obodo ndị ahụ iwu Nwosu Ejiogu kpọrọ ya oku ma otu enyemaka otu ejenye na ndị mma na aka akpọrọ nke Njika Development Foundation ịbịara padala nwo ngwongwo enyemaka nye nwa ego nakwa ha oriri chinwo ji ememe aka ọnụ. Judu Emenogu isi Abacheke kwara arịrị maka ya ọnọdụ kwuoshi otila nwo n'ọnọdụ ahụhụ nakwa iru uju. Ndị obodo ahụ ide mmiri nakwa mkpamkpa mmiri enyere nsogbu kelere Mike Ikoku iwu onye ndu otu enyemaka nke Njika ahụ maka ọsọ enyemaka ọ gbatala nwo ka ọkwala ya ọfụ ọganihu. Onye minista mgbasa ozi na omenala ala anyị Lai Mohammed ekwuola shi ọchịchị etiti ahụtiga anya ebe ọgbọ mgbasa ozi na mkpakọrịta ụka Twitter ịnọ kemma Elon Musk isi wuru onye ọhụrụ nwe ya. Lai Mohammed kwuru shi ọchịchị etiti ahụ enweghị ahụ atụmatụ ọzọ ịmachi ha ọgbọ soshal midia ọwụla na Naịjirịa. Chedakwashi ọchịchị etiti nọrọ n'afọ 2021 ma shie Twitter kwụrụshi anwụshi Twitter ahụ ji agbasa ozi awụhụ eziokwu na-ekwukwa ụka mkpọrọmasị ke nwere ike ịgbakashi ọchịchị Naịjirịa meekwa ịdị n'otu ala ka n'ịga n'ihu. Anyị ga-ewetala gị akụkọ egwuregwu nọrọkwa nga. Otu egwu bọọlụ Southampton ịnọ mba England ahọfụtala Nathan Jones rịa onye kochi nwo ọhụrụ aka nwo chụchara Ralph Hasenhuttl rịa coach. Jones hafuru otu egwu bọọlụ Luton Town na werekwanụ ya ọrụ
ke o kpebiri ịnọkwanụ afọ 3 na nkebi 1 afọ. Na Mọnde ka a chụrụ Ralph ịnọrọ na Southampton he ruru afọ 4 aka Newcastle United ijiri ọkpụ goolu 4 asatara 1 gwọọ nwoji mmanụ na Sọnde gara aga. Ahịa ndị ewu akụkọ ndị anyị ji bịa taa, mana tupu anyị apịachie kerekwa isiokwu ndị ahụ gbara ọkpụrụkpụ anyị wetara gị. Agwara m gị shi ndị mmanụ etiela olololo gbasara oke mmetu ego ụyọ ọba ego eji amị ego nwụọ. Gbakwa gị shi Lai Mohammed ekwuola shi ahụmahụ ga na-eleba anya ebe Twitter ịnọ ugbu Elon Musk iwerela ya. Echefukwala shi ị nwere ike ịgba anyị ihe mega ebe ndị ahụ ịnọ maọbụ ala anyị akụkọ kpaheshi agaga ebe kennu shita na ịkpọ anyị n'akara ekwentị ọkpọrọ 9 1 3 6 ọkpọrọ 3 9 2 9 091 360 39239. ị nwekwara ike inweta anyị n'agbanyeghị ebe na bọọlụ ịnọ na ma ọrụ ma gị jisie ike nwetafuo ihe mgbasa ozi mobile app anyị ka ị ga-ahụkwarụ na mobile store ọwụla ịnọ na ekwentị gị. ị nwekwa na ike soro anyị n'ọgbọ nsịsa ozi na mkpakọrịta ụka soshal midia anyị iri iche iche ma gị chọọ anyị na Busybody 100.1 FM Owerri. Busybody ụkwanụ BIZZIBODI. ị nwekwara ike iso anyị na webụsaịtị anyị iwu www.busybody100fm.com. gị chọkwa n'ebe ga ndị enyi gị ndị nga gị ga-eje rie here mma rie akwara aka shie ka abịamara na Havana fast food ma ọkwa na Havana Cafe 24. gị chọkwa n'ebe nnu ga-eje lefuro nnọọ anya nwekwa n'obi aṅụrị ka abịamara na Havana Cinema. Hei, echefukwala shi mkpụrụ mmiri jọwuru ugbo ya njọ, mkpụrụ mmiri arị mma maka ahụ mmanụ, mkpụrụ mmiri ji emebi ihe. Biko jụ ha ọwụla ịgbasara mkpụrụ mmiri taa. Onye kwadoro ozi ahụ Evangelist Mike Ikoku n'aha ndị chịkọrọ ma hazie akụkọ kama ndị kemgbuchi ma uche hara ịkpagharị ma gụfụtala gị a na-achị ya rịla gị mma otu ihu.